Ndị ikwu, ndị ibe, ụmụnne na ụmụnna nakwa ndị enyi m niile, ekelekwa m unu. Eji m aka na niile rahụ n'elu akwa ndina anyị dị iche iche site n'ụlọ anyị dị iche iche n'ụbọchị taa, na ogologo ndụ na ahụ isi ike na-enweghị nsogbu ọbụla. Ya bụrụ otu ahụ, ka otuto na nsọpụrụ na ọja mma dịsịara Chineke anyị, onye kere ụwa ma biri n'iwe igwe na-elede anyị anya, na Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen. Ọ bụ mbụ Maazị B.O. nwafọ Igbo kajara akaja, onye nkụzi asụsụ na omenala Igbo ka nne ya nọ n'oge awa dịka unu si anọkwa ụbọchị ndị gara aga. O nwere otu ihe m chọrọ ikwu okwu ya n'ụbọchị a. Ịma na ndị Igbo ihe eji wee mara anyị bụ anyị bụ ndị na-azụ ahịa, tụmadị ndị nke si steeti Anambra, ndị nke si Ọhafịa nke dị n'ime steeti Abịa. Ndị steeti Imo abụchaghị ndị ahịa, ha bụ ndị na-agụ akwụkwọ, eji akwụkwọ wee mara ha. Ha bụ ndị ọlụ oyibo, maka na agụcha akwụkwọ ihe na-esochi azụ bụ ịchọta ọlụ oyibo. Ọ bụ ihe eji wee mara ndị Imo, steeti Imo. Ọ bụghị na o nweghị ndị na-azụ ahịa nọ na steeti Imo, ọ bụghị na o nweghị ndị na-agụ akwụkwọ nọ na steeti Anambra ma ọ bụ Enugu, Ebonyi nakwa Abịa. Enwecha ndị na-agụ akwụkwọ, ndị gụrụ akwụkwọ na-alụ ọlụ oyibo, mana o kwesịrị ka ha hụ ihe si kpọkere ya aha ya. Ihe ọbụla nwere aha, ịhụ ihe kpọọ ya aha ruru ya, aha o tozuru oke ya. Mana o nwere otu ihe na-ewute m, anyị bụ ndị Igbo, anyị na-ahụnata na onye ọbụla mụchara ahịa malite zụwa ahịa nwee ego, n'ihi na onye ahụ gbara mbọ, ọ gbara odibo n'aka otu nna ukwu maọbụ nke ọzọ, emechaa n'ihi afọ ọma nna ukwu ahụ nke o fere ruo afọ ole dị otu a maọbụ nke ọzọ, dị ka afọ 7 maọbụ afọ 8 maọbụ afọ 9, ụfọdụ kwa mgbe ruo afọ 10 maọbụ karịa. Nwatakịrị na-efe nna ya ukwu, efechaa ya malite nke ya, ọ bụrụ nna ukwu nwere afọ ọma. Mana ọ bụrụ nna ukwu na-achọghị nwata ọbụla fere ya ka ọ gbalite, ka o bilite, ọ kọba akụkọ, mgbe ọbụla o ruru ọ ga-achọ ka o mezie nwa dịka ekwesị isi mezie nwata fere nna ya ukwu, fee ya ezigbo ofufe, ọ kọwa akụkọ. Ma ọ kọkwa ihe eji, ọ kọọ ihe ede, ma ọ kọkwa nke a mere, ọ kọọ ọzọ, gịnị ihe nwata mere ka o ji wee mee gịnị ka ọ gbanahụ idu nwa ahụ. Ya bụ ihe anyị na-ahụ. Ihe agwa dị otu a adịghị mma. Anyị na-agụ akwụkwọ, na-alụ ọlụ oyibo, na-azụ ahịa, ọ ihe eji mara ndị Igbo. Mana ndị nke na-azụ ahịa, bikonu unu gbanwee obi unu n'ebe ụmụaka na-amụ ahịa maọbụ ụmụaka mụrụ ahịa n'ebe unu nọ. Ọ gwụchakwana na ma nkwekọrịta nna nwata onye mụrụ nwa ahụ bụ na nwatakịrị ahụ mụchaa ahịa n'aka unu, o jekwuru ndị nwe ya, eduo ya, mepere ya nke ya. Ma ọ bụrụ na nkwekọrịta gị nwa bụ nna ukwu na nwata mụrụ ahịa n'aka gị bụ na ọ mụchaa iduo ya, biko si mee gịnị, duo ya ma ọ mụchaa ahịa. Ya ọ bụrụ na nwata ewere ego gị, o nweghị ihe ga-eme ka emechaa esi na ị gaghị edu ya kọwa akụkọ. Ma o nwee ego gị o were, si biko jee duo ya maka ọfọ na ogu. Duo nwa ahụ dịka isi kweta na ị ga-edu ya. Ejekwana na steeti ọzọ mmanye aka kpọrọ nwata ebe ị ma na ọ gaghị adịchara gị mfe ịkpọta na steeti nke gị, maka na ịkpọta na steeti nke gị iwu bụ na ị ga-edu onye ahụ mgbe oge ruru. N'ihi na iduhe mmụọ dị iche iche na ihe nkwenye niile unu kwenyere ga-achụso gị ọgụ. Ijee ebe nke na-enweghị mmụọ na ya bụ mmụọ na-achụso mmadụ ọgụ maọbụ mmụọ na-akpọsiri ike dịka mmụọ nke obodo gị, ijee kpọrọ nwata ebe ahụ, o fechaa gị ruo mgbe ị ga-emekwa ya ka ọ dị ka ibe ya kọba akụkọ. Ihe dị otu ahụ adịghị mma. Mee mmadụ nwatakịrị mmadụ ihe ọ ga-abụ eme ya nwa gị. Ama m na ọtụtụ n'ime unu ụmụaka unu anaghị aga amụ ahịa, unu na-edipụ ya ọgụ akwụkwọ. Ụfọdụkwa n'ime unu na-abịakwa Nwata ha agụcha akwụkwọ, asịkwa ka ọ bịa soro lụọ ọrụ. Ụfọdụ n'ime unu na-abụ nwata ha eleghị anya, ọ gụchaa ụlọ akwụkwọ nke sekọndịrị, ọ bata bịa zụwa ahịa nna ya na-azụ. Unu enweghị efe isi ka ọ gawa gụwa mahadum iji wee weta nzere dị iche iche. Mba, ọ na-abụ ahịa ahịa ka unu kwenyere na ya. Mana onye ọbụla, ọ bụ nwata ọbụla fere gị, fezuo gị na ntụkwasị obi, biko mee ya gịnị? Duo ya, duo ya. Ọ na ihe ọma dịkwanụ mma. Ọ na-adị mma mmadụ ịhụ ihe ọma gị mee ya. Ekwesịghị ịgwa gị ihe ị kwesịrị ime dịka okenye. Akọkwana akụkọ ma nwatakịrị rụchara gị ọrụ, fee gị, fezuo gị arụ oru n'ukwu, orukwezie mgbe ị ga-edi ekọba akụkọ, ọ dịghị mma. Ọfọ na ogu ka nwata ha jiri gị, ma o nweghị ihe o mere gị, ochighị aka n'ego gị, ọ bụrụ sọ akụkọ ka ị na-akọ mgbe oge ruru ka ị duo ya. Agwa dị otu adịghị mma. Ọ bụ ihe eji ebe ọ bụla nchere ntị ma ndị mụ na ha dị na mma na-abụghị ndị Igbo asị na ọ bụ ihe ndị obodo m na-eme. Ndị Igbo, ọ bụ ihe anyị na-eme. Biko nụ, ihe ọ bụ ihe na-eme eziokwu. Mana nna ukwu, ana m arịọ unu, biko, unu si na omume dị otu apụta, na-eme ka nwatakịrị ọbụla fere unu, ọ pụọ kọọ akụkọ ọma n'elu isi unu, ka ọ ka unu si bụrụ ndị nwere afọ ọma. Ọ bụghị ọ pụọ, mgbe ọbụla o chetara unu, ọ na-ewe ya iwe. Sọọsọ ọsọ ahụ ọ na-ama ga-ebutere ihe na-adịghị mma. Ngwa nnụ, ka ọ dịwanụ, ka emesịa n'oo.